Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onyeisi ala Tinubu ahọpụtala onyeisi agha nchekwa ala anyị n'oge gara aga, Christopher Musa, dịka onye minista nchekwa iji nọchi anya Mohammed Badaru gbara arụkwaghịm ụnyaahụ. Ndị omekome nọrọ taa wakpo ndị so gọvanọ oti aga njem bụ ndị bụ ụzọ gatawa n'ihu n'Ụmụnwihite nke steeti Imo, nke dị naanị kilomita ole na ole na nso ọdụ ụgbọelu Sam Mbakwe. Nke a na-abịa naanị ka o metere abalị abụọ ọ gara zute Maazị Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ dị na Sokoto, bụ ebe ọ nọkwa ya nkwa ịhụ na atọhapụrụ ya. Ndị omekome nọrọ ụnyaahụ wakpo ụgbọala bụ ndị njem site Owerri na-aga Aba n'ọchịchị kansụl Ngọkpaala ma tọrọ ha niile nọ n'otu ụgbọala bọọsụ ahụ tinye isi n'ọhịa. Otu onye ndu obodo Eruku n'ime steeti Kwara, Shola Daniel, na-ekwu n'anya mmiri ugbu a na onweghị uru ndị agha soja nọ n'ogbe ha bara n'ihi na ha na-anọkwa ma ndị omekome a na-awakpo ha. Kepụkepụ na-erute ụlọ ọrụ anyị na-akọwa na ndị ọrụ nchekwa nwụchiri Two-Face dibịa na mba ofesi n'ihi nkụrịta n'etiti ya na nwunye ọhụrụ ya Natasha, bụ onye a nọkwara na o suru Two-Face aka ntị. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.